Do you know why tortoises don't have cloth till today? This story will shock you. Listen and subscribe as Mazi tells it all. Ebe niile nwebe nninu ha gagide mbetete n'ụtụtụ ọ ga-agawa ọ ga-ahụ nnu. Egbe etete n'ụtụtụ fariwa ọ ga-ahụ nnu. Nnụnụ niile na-agarị ha na-ahụ nnu. Agụ agarịwa ọ ga-ahụ nnu. Iwu na oke ga-agarị ọ ga-ahụ nnu. Ma atụrụ ma ewu ma ewi ma ọsa ma nkịta ihe niile ndị ahụ ma nwa akpọ ọbịa ma edi abalị ma mgbada. Anyị agụrụ na-agụ ha ruo otu mgbe si ya ga-ahụrịla mmita mba gawa n'ime ọhịa gawa mgbe gagide onye ebe ọ hụrụ si mmanya ọhụrụ ya eti mkpu Chinekele mmanya ọhụrụ ebe ndị na-agafe ma osikapa ya gafe efiam ma ụtara ji ya gafe ma agwa ya gafe ma nri niile dị iche iche ma ọkwa akwado maka ụkwa agafe ma ji mmiri ọkụ akwado maka ji mmiri ọkụ ya gafe ma fịọ akwado ma fịọ ya gafe ma abacha akwado maka abacha niile ndị ahịa na-agafe mgbe niile ya mgbe chọkwa n'iburu ya mgbe chọrọ iburu nri ahụ ụta nne ya na-agafe mgbe tinye aka ka o buru ya nri ahụ ebulite ya aka ọ n'ala gbaa mgbe akụchacha onwe ya gakwa ọzọ ya chọkwa ibu ya hụ ebe abacha na-aga ya sị ya buru ya abacha ebulite ya aka ọ n'ala gbaa ya hụkwa ebe osikapa na-aga ya sị osikapa nka dị ụtọ ya chọkwa ibu ya osikapa ahụ ebulite n'elu ya aka ọ n'ala gbaa ya hụ agwa akwụna eke ihe agwa na oyibo n'oyibo o mere ke Mazi Igbo peace kọrọ na ọmarịcha aka beans wo agwa ya hụ ya etinye aka ka o buru ya ebulite n'elu ya akọ n'ala gbaa ya ka o megide orite ha ofu mkpụrụ ya agagide gacha ya abịakwa echi ọzọ ya na ahụkwa anya na-agafe fiam agụrụ na-agụkwa na oribe n'ike mgbe abalị atọ agụrụ na-agụ ya ya etinye aka ka ya bụrụ ụtara ji ebulite n'elu akọ n'ala ya ebutinye aka ka ya bụrụ osikapa ebulite ya akọ n'ala gbaa ya hụ ji mmiri ọkụ ya ebulite ka o rie ji mmiri ọkụ ebulite ya akọ n'ala gbaa mama ihe oge ya gaa na nke dibịa onye odibịa native doctor. Thank you very much nwa ka nwa ya gaa na nke dibịa asị dibịa na enwere ebe ya hụrụ nri na-agafe mana nri ahụ na-ekwe akwụsị ya chọọ ka eburu ya nri ahụ ebulite kọọ n'ala elee ihe ya ga-eme dibịa sị ya na ihe mere na ọ ga-amụ ụzọ isi ụtụtụ ọ ga-abụ ụzọ n'isi ụtụtụ gaa ebe ahụ na nri nke bụ ụzọ bịa ya eburu ya ete ya n'ahụ ya erikwala ya nri nke ọbụla bụ ụzọ pụta ya eburu ya ete ya n'ahụ ya etecha ya n'ahụ ya nọrọzi ebe ahụ nri ọzọ pụtawazi na ọ ga-eburu ya na ọ ga-agba ya n'ahụ ya ekwete ya ga ebe ahụ ya ga isi ụtụtụ ya ga ebe ahụ nri ahụ agafee nke mbụ ụzọ pụta ya eburu ya buru ya ozugbo buru ya tee n'ahụ ya n'ahụ ya tee ọma na ọhịa ote ga-enwere itetala shi n'ahụ gị onye ahụ ga-eshi ushi ka ọ ga-eshi ushi ete ya n'ahịa na-ete ya ochikwa na ọwụ ofe ọkwụrụ ọma na ọ shi afọ ọsịsa ịhụra m shi afọ ọsịsa bifọ onye afọ na-asa na-ete afọ na-asa ga na-eme ete ya n'ahịa ya na-eshi ishi gboligbo asị dibịa ogbole m otu oshifu mụrụ eshi tee n'ahụ ya gbụrụ alawa ọnụzi ebe ahụ ga-achọ ozi nri ha gbụrụ alawa ga-asachapụ ya gaa na dibịa si ele ihe mere m isi m tee ihe n'ahụ amaghị maazị gwa m na ọ nshi ị ga-eme m tee nshi n'ahụ ya dibịa sị ya ịma emi na-ete ya inwe ndidi
nne a ga na-apụta iwerezi ọ ga-apụta n'ala ya ekwere ya eruzie isi ọzọ ya aga nne a hapụta nke mbute ụzọ ya ete ya n'anya techicha ya chi na-eshikwa ya ya emechi aka n'ihu oshigbolebo onye nwe ya m ga-eme oshigbolebo emechi aka n'ihu nke ọzọ apụtazie osikapa etere ete chie ya a na-akpọ ya fried rice akwai ma fried rice ya apụta ya eburu ya gbam rie riju afọ nke akụzi ya n'ala orizi ya ọkụzi ya n'ala ji mmiri ọkụ apụta ya hụrụ ji mmiri ọkụ ya eburu ya rie riju afọ ụtara ede apụta ya eburu ya nke ọzọ apụta ya eburu ya larụzi eriwe ya na-eri ya na-atọ ya eri ya na-atọ ya orikwa mbọsị ọzọ ya aga ụmụ agbara mala chegide nri ha ha na-ahụzi nri asị nri anyị na-abịa lekwana ebe nri anyị gaziri ihe ha mere ha egbugharị okpo ya wụrụ ụzọ a ka nri ga-esi bịa ha egbugharịzi okpo ụzọ ya eshirezi ụzọ ọzọ na-abịa ọ ga-eshizi ụzọ ya eshi ụzọ ọzọ so onye eshi ụzọ ọzọ onye ahụ eshizi ụzọ ọzọ na-agara ha ndị abịa gaa ebe ahụ ọ na-aga hụzighị nri mba abịa gawa sị ya ga-achọtarịla ebe nne ya na-eshi agafe gagide ihe ọ gara n'etiti ụmụ agbara maala n'etiti ndị ụmụ agbara ọ bịa ka ọ hụzuru onwe ya mgbe ọ na-elezi anya onye agbara ha kasị nkụ ele ebutere m ebe a ha sị akwa gị na-eri nri anyị anyị ga-eri gị taa ya rịọ ha biko biko ya amaghị ama na ọwa agụrụ chọrọ igugbu ya anya ji na-achọ nri ahụ ya amaghị ama na ya amaghị ama yọwa biko ha si oke ihe mere ya wụ na ebe ị chọrọ iri na agụrụ na agụrụ ha ga-enye gị nri gị rie mba amakwanụ na etiri ọgwụ na nri ahụ ebutere ndụ nri mba erichaa ya ihe ahụ riri a ga-agwọrọ ya n'afọ mba alawa ha si mba oke eru eshi eke ị ga-abịa na enwere mmemme a ga-eme a ga-echọ ka ị nọrọ na dị mmemme mba marakwa na ọnwụ ha chọrọ ka ọ bịa ka ha were ya mee sacrifice mgbe ma ihe ha chọrọ ihe a na-achọ ime ihe a na-atụ plan mbe si ha mgbe na-erichara ya alawazi mbe si tọnda kamalụ magbuchakwa ụlọ ebe ahụ ọ nọchara ka m bịa ka ọ nọbụrụ isi mee chụọ aja mbe alawụrụ onwe ya mbe na-agasị aga m abịa ụbọchị ahụ kamalụ magbuchikwa ụlọ aga m abịa mgbe ọ na-ekwuzi ihe ahụ ị na-agaghị eburu gị gaa nwunye ọhụrụ asị kamalụ magbukwa ụlọ aga m abịa ịsha ihe afịa ị na-agaghị eburu gaa ihe agaghị eburu mee gịnị okpu ewepụ okpu ya ụtakoshi ya okpu ya wee tụfuo okpu ya si ya kamalụ magbuchikwa ụlọ ebe ahụ ọ nọsị m bịa na-aga tụfuola okpu ya ahụ ya na-agakwa ihe a asụkwa ya na-agaghị eburu mee gịnị ya yipụ efe ya tụfuo ya tụfuo okpu ya na-agakwa mgbe ọ na-agakwa ya sị kamalụ tọnda na-enwekwa breki ma gbuchikwa n'ebe tọnda majirikwa igwe nkwụ ụkwụ n'ahụ ọ nọsị m bịa gawa tọnda magbuchikwa ụnụ kamalụ magbukwa ụnụ a na-aga ya ha sị ya ị na-agaghị eburu megịrị edishọn ọwụ singlet ma o yipụ singlet ya ọ tụfuo ya na-aga ya ha sịkwa ya ọ na-agaghị eburu megịrị eso ọkpara na-ekwu ya amụkwa m na ọkpara na-ekwu ya sis owere mkpara ya tụfuo ya na-aga tọnda na-enwe breki magbuchikwa ụnụ kamalụ magbuchikwa ụnụ ebe ahụ ụnụ sị m bịa ka ụnụ were isi mme chụọ aja ọmaga ihe a sịkwa ị na-aga eburu gaa ya sị ọwakwa mma ya were akwa ya were akwa oyi were tụfuo ọ gakwasịwa tọnda na-enwe breki magbuchikwa ụnụ kamalụ magbuchikwa ụnụ ga-ahụ m were mme ya aja m chọrọ onye m ga-eji isi ya m aja ya gawa sị aga m abịa ya asị ya ị na-aga eburu gaa otu aka mbe tofuchicha ihe niile oyi mba agbarazi ọtọ mbe mee gịnị gbara ọtọ na-alazisi oke akwa ọtọ ka mgbarazi ọtọ ka mara ebe unu ga-abịa gwawazi m na mbịawa na-aga n'ọsụ tọnda na-enwe breki majirikwa ogwe nkwụ wụọ n'ahụ kamalụ magbuchikwa ụnụ ụmụ agbara m chọrọ ka ị were isi mme chụọ aja
na-aga ọ gbakwa ụtọ ihe ahụ ekwukwa anyị na-agaghị eburuga ewe elezi ihe ọzọ m ga-atụfu onwezi ihe ọzọ ọ ga-atụfu ụta ka mgbe ji bụrụ ụtọ ruo na be ya ya eruzie na be ya ya gbachiwe ụlọ ya gasị ya eru afọ akwụma afọ enweta eke orie afọ nkwọ onye ruo n'orie eke orie afọ nkwọ abi na nkwọ ga-ehu ụbọchị eke mana ụbọchị ahụ ọ ga-agawa eke ruo n'ụbọchị kwọ ya ga-akpọchi ụlọ ya kpochichi ụlọ ya were igodo buru ibu kpochi ụlọ ya kpochikwe nke ọzọ kpochie geeti ya kpochie everywhere baa gị n'ime bọs igbe akwụma igbe banye kpochikwa igbe si aga m ahụ ebe ọ ga-eche eburu m eburu gị aka ọ ga-emepere ụlọ ma ya alakpụrụ ụbọchị na-ehu echi eke ọ maghị mgbe eji buru ya gbam ihe ọhụrụ onwe ya bụ n'ụlọ na ụlọ ndị ma agbara eleghị kpọtara m ebe a eleghị kpọtara m ebe a hey with his nakedness yes ọ bụ ụtọ gaziri ụlọ ma agbara sị ha apịchọ ha ịbịara na mgbe mgbe aka emeziri ewerezie mgbe ha mechaziri isi ha ewerezie mgbe mee gwọọ ọgwụ ruzi ugbu a ị chọrọ ịgwọ ọgwụ ọjọọ ọ mgbe ka a na-eji agwọ ọgwụ I'm telling you and ihe eruzi ugbu a ịma akwụkwọ anụ ndị ọzọ nwechara efe ha na-eyi mana mbe enweghị efe onye mbe ji agba ụtọ ihe meziri mbe gbagide ọtọ ya ga-ahụzie eju gọzie eju si ya nye ya rachara ya ite igwe ka o yiri n'ahụ akwa ịhụrụ ọ na-eji ite igwe n'ahụ na-arị maka na onweghị efe iwepụ ite igwe anyị ga-ahụ na ọ bụ ọta kwa ya ifochakpi mụtara n'ife a anyị ga-agwa m ihe ọ mụtara n'ife a Mazi Igbo olee mgba ga-akpọ gị za ọmarịcha ọ dị mma ịta akpịrị ọ dị mma ime akpịrị kọrọ na ọmarịcha aka ngwa nwa ka nwa ọ dị mma ichere echere ọ dị mma inwe ndidi chere oge gị kọrọ na ya aka nwere onye ọzọ nwere onye ọzọ if they tell you should do something, do it. Ndị Igbo If you tell you to do something, no. Ọ bịakwala oyibo. Ndị Igbo So Igbo ifochakpi